Lekwa Agụji Mike, odogwu. Dịka a na-agwara oburu n'ụkpa. Onye a sị ka eke ka ọ sị mba ka abụọ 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 pụta ọnụ ya. Onye a sị ka edebe echi ka eme ome emekarịsịa. Ọkwa nwoke na ibie ha bụ n'ọnụ. Odogwu nwoke. Nekwa ka nwoke si adị. Isi na isi ha bụ n'ọnụ. Isi na-ebu ogiri ga na-ebu ogiri, ọkwa nke a na-ebu ogiri bụ ogiri anyụkwa ya onu. Agụji Mike, odogwu nwoke. Ebile ga-afụ ndị kwa atụrụ. Ọnya, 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 nkirikiri ka a na-ekiri odoro dị n'odoro elu ugwu. Odogwu nwoke. Ugo na ibie ha bụ n'ọnụ. Na-ekwa nwoke, nwoke, nwoke. Agụji Mike, odogwu. Ị ga-adị ka echi na echi ada agwụ agwụ. Onye ọma Agụji Mike, ka m zutekwa gị taa n'ụwa bụ ahịa orie. Taa magbuola onwe ya. O taa bụ onye. Taa bụ onye. What are you saying? Nna wee ọnwa m taa ma ebe ị na-akọ nwanne tinye nna tinye m na maka nna awa biko kwee nna ọcha nna awa. You dey smoke igbo. Na ya kwụsịrị m n'ihi eme mere m ebe. Agụji Mike, dike, nyenụ m ihe nụ na ị mara na enye nwa dịka Agụji Mike. Agụji Mike, orube n'ụdị a. Nwata na-atụtụta akpa nwa dibịa na-agbanye elu. Tupu ihe mere nwa dibịa ọ tụtara akpa. Agụji Mike, ya ga-enọ. Agụji Mike, ime alụ. Nekwa ọnwụ. Nekwa ọnwụ bụ Agụji Mike. Agụji Mike egbuo onwe ya o. Agụji Mike egbuo onwe. Nwatakịrị tụtara akpa nwa dibịa na-agbanye elu. Tupu ihe mere nwa dibịa ọ tụtara akpa ya. Photo. No be juju be that. Agụji Mike, imekwa arụ. Hey, ọ ka isi jee. Nwata bulili nna elu ọkwa ngwongwo na ngwongwo. Agụji Mike, igbu onwe go. Ndị be ọkwa ọtọ ka mgbe. Jesus!